Odogwu Israel chikwado ogbe nna ya Odogwu Dochikwas Chairman ekenekwe mekeno na tu kenekene kure anwo CEO Chairman Executive Excel Oil and Gas na Zimbabwe Odogwu na simi David Jaworo bosi jukwa fana gama ide one of abo ogugwe no kwene jaki nwamba asimi David Jaworo bosi jukwa yo Odogwu Sacrist Agu na Echemba one nihe Agu na Echemba Ebu Chairman Enugu State na Zimbabwe and Chairman Golden Club na Zimbabwe Odogwu na kerekwa mekeno na tukerekere kure anwo Gezi maka Odogwu Chukwu no seze nwanne London International Hotel na Enugu State na New Haven Onye ego na uko ego ni sofa na kerekwa mekeno na tukerekere kure anwo Jackie Wamba Odogwu Dochikwas mu kenege no bu madu eji aka ndi ba yo pamba ndo titineti yo ndo yo wala ine me na mara bawa Dochikwas ni fi kule mebo Dochikwas Excel Oil and Gas na Zimbabwe ide one na bo ekere kwenge ayi ge sumba lo meso na hu ide one of abo ogwe Dochikwas Sacrist Agu na Echemba one nihe Dochikwas ngere yi ka do chi na chala kwa aro Odego Lukwego London International Hotel na New Haven Enugu State Officer Batisi eje Odogwu Dochikwas mu kenege no bu madu eji aka Odego Lukwego no kwere jaki nwamba oto mu n'obodo na to mena nlo
ihe mmanwụ kwuru erike mana mmanwụ kwuru etinye mma Oriego n'ime wifi ga-eme n'Ọkanga London International Hotel Oriego na mmanwụ kwuru ọgbọ anyị gbalibe egwu Oriego mmanwụ Oriego abụ n'ọsọ n'akwa mmanwụ Oriego n'isi ọfịa Odoburu ụbọchị isi ọfịa Eze Obogo asị m tibe okokoko ihe mee Oriego Igbo na anyị bụ mmanwụ London International Hotel na Nuwafu Dubai Oriego mekpatara ụbọ Oriego na ukwu ego n'isi ọfịa chikwasịsị m ukene ihe gezi maka sakrisi agụ na-eche mba n'ihe eberebe eji egwu ọbụmada n'ọkwa mmọnwụ na-ehu ụbọ okoro na-echi okoro na-ehu ụbọ Chikwas na soro m egwu asụrụ dọnụ mmanụ n'ụwa ekwere m ekwe na nke m merụ ngụpụta kacha ụtọ ya bụ gwusiri ike rinne mana ọ bụzi nke aka iji arị ya mbekwu garụ marụbido asị na ọhara kata ka ọ na-agazi Don Chikwas onye ụwa enwe enyi ọma onye amụma ara dị ile na ana amụrụ ya nne na nkụta ọfịa bụ nwanne anụ ufe bụ udene ka ọ na-azapụ mana aja ara awa nkenu ụzọ ọfịa ibu udene na ọgbụkọ ntụ Don Chikwas ịda mba bụ ịnaghachi azụ ọganiru arụ maka onye nkọrọpụ obi onye ịgarabada bụ onye zuwo abụọ ezumezu egwu alụrụ arụ eme nchụkwa Don Chikwas na ji ọnụ egwu ọjị saa abachaghị ebo ngafere ọdụdụ oke onye ga-asị na ogwu maka na adị oti ebe amaniwe ọ bụ na ọchagharụkwa o were ọnụ licha owe niile salụ ofe na-efife were abalị megharịkwa ọrụ efunara ụlọ na-aja ebe ugwu ikuku bi egbunye ụlọ n'ụgbọ mmiri ana sokwa ndị egwu ji abalị agbaghị ụtụtụkwa ndị oji egwu eti mma Don Chikwas mgbe nga na ngana mgbe egbula ọfịa mana ị nwere aja mma o ji isi anya ọkụ azụ anụ ka egburu isi ntị etinye isi na wogidi ọwa nkụtara akụ chọ nwoke na anị na nwoke du n'obi ebili kwuru na nwoke na-eri n'ude agagata agbakwuru ke ji agba dike ili ka abụ m ego na igbele mmiri ebili tụcha n'ala ukwu ma ozulu ike Don Chikwas ụbọchị ntị ka dị ike na ntachi obi ili na ibu ji aga n'ugwu ọganịta ka ọta mbụzụ ga-ama abụba izikọ salụ mmiri okwuru dịkarara ọkụ na-agba ite olugo ibugo ikpuru ụgbọala eziri azụ arụlagba igbo olugo igburu ịgbara ezi n'azụ kama na ị na-edebekwa iwu obodo okwu na ụka gara ịgasị mkpa n'isi agụta ọrụ n'oge ọchọba ana m ata alụ ọ na-eteribe ọsụsa ti na ojiri agụ ọgụ ga-atabunye ya ụwa niile anya atọwa nduru na akpakịdị Don Chikwas aji na-achụ ụlọ akala aka gị isi na nkwụ dapụ ijebe n'ọdịka enu isi nwa ebi na ọgbakọrọcha gị bụ agụ ya egbu ya na ọ ya gbuo ozu nye na ya were naba ebe ịma na ara ekpu afọ ime aka asị na-egbukata ide ọkwapụ mgbe onuwa ka mechara yiri ọnọ ya bara anyị ese oyi ebe isi bi ụwa dị elu ise gbozira nwa ebini na ọsọ ka o ji arị ugwu ekwenome ka agbụla na-ereba mma ihe dị iche dị n'iru enwe na ọnụ ọzọ atụrụ dara onu n'ọkwa na anakụbarịa ọkụkọ ji ihe yikwa na-akwa ọcha anụ ọfịa ya abụ anụ ụlọ n'oluo Don Chikwas akwa ọkụkọ dọ na nkịta ama nke bụ oke na nwunye odogwu a na-ama mkpọrọ n'ụgbọ amafọ ya ma eze n'iru onyinye amara dị n'iche n'iche onye ma ngwugwu onye ukwu bụrụ bịaba ọ na-eme agba agbata obi n'eke onye kara obi asabakwa ọnụ ọna ndị adụba na-ejebe n'udu egwu okudo na mba ebere ụkwa nne ọmụmatụ bụ emeka ọdụ egwu ojukwu n'ike mba Nnewi dịka ukwu agbụrụgbu enyi tarụgbụsịa na-adịba anya na ga-ama ya Don Chikwas ọ bụrụgodi nwata ka ịbụ arụsị aha n'aka na abụ ka eji ebu ya si abana ya si ebe o si
Bye bye no. I say oil and gas. Bye bye no. Na Zimbabwe. Bye bye no. Gezi Makoriego Nukago. London International Hotel. Na New Heaven Enugu Bayi. Bye bye no. Ibona Yado. Bye bye no. Where's the Bayi? Bye bye no. Sakrisi Agu. Bye bye no. Agu Netembani Hodogu. Bye bye no. Don't you pass this Mukenayi. Bye bye no. The way to go. Bye bye no. Bam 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 bam. Kanshana.
siri ya mi na mpiompio ide otu isiri so m ije ide na ọ mụjukwara m obi o nwere onye si ebe agbara ọha ejeni m ide na bụ na mụ na gị kpere ibu isi ihe bụkwana gị onye chọrọ nke oge megide na nwụkwa dachi ụzọ onye ji gị amụ ije ọ ya dalili ngwọlọ ọfọtigoro gajọ mmadụ ana merieru gị ndị ilo ide n'osisi bụrụ ga atụ mkpe onye jụrụ ime iji wee dị ọrịda n'elu igbo ide ịbịa n'ịgbatịpụ aka ihe ọgbara uche onina ịma na iro na-asị n'egwu ụfọdụ okwe nwere mgbochi onye mana ide ga-agba ọgaranya ịmana ife na-esi n'afa wee mebe CEO Ebuchiama Excel Oil and Gas odogwu na Zimbabwe ọkwa mụ na gị kpara iru ndụ esi m mere ikwu ifi egwu gwara gị gwa gị si m kenelu gị Sakrisi agụ na-eche mba na n'ihi idebi dawele agụ na-eche mba na n'ihe onye ukwu nsede mba ọganiru bụ maka onye ukwu agụ ọrụ ọma agụ rụrụ ụgbọ achọrọkwa ụfọdụ akpa ugoji achọ mbụ n'elu ọ dịghị n'ọnụ ga-ala ọnụ agụ na-eche mba eze afọ juru nke ebo onye siri na jide ego agụ ijawele osi njọ okwu apụ na gị eberebe echegbu site na ihe wechewe CEO Chairman Executive Excel Oil and Gas na Zimbabwe ịmana eche ejite n'akụ ekene ka ọ bụ ịma na aja m ike bụ egwu oge nne moto bụ ibu ọyọ ka ochi Mana ọbasi ike na-ada ka o nwere. ọka nke ọ nawa na-abịa Mana ka nke